Ijala munegu kana enodo riba mwana mbara munegu wa agbago ndu eguneti lichimu ibudu mauneli eguneti lichimu nibai egwa unoka nechuni mula mbezi nututu ntilo okegu egwaro bina gomo ijala munegu kana enodo riba gebu munegu wa abagondu ayama gebu wanemu ijala mauleli jiga wana wanemu jiga wana kandilo boga kana nyama Nyaka mukana ayoriba nuwa Jaya wana lenuwa Nilo kawagwa kana ya Kela mao Wanda muga ijaje nuwa Ka ima katale Makana akala ko ene eduaya Ebigi wana mu Wana mu iba kutali nyame Eliche nuwa Ona ma idresa ni wana mu Tuje wana mu Mama ga ne chakala Dresa ni walo Dresa na lomna mwa gumuwa Dresa ni walo bweno de kwa Omena yagi egwa mago monazi Ijala nsinu tutu ngwalo kabu Ijala egwa wuzi munuwa Mwegu ebigi wana mu Masegwa wana mu Dika kansinu tutu Kantru kezi okabu Molo wala bokike molo Wande kendo dalu molo Kelele mu kendo Anage odogu na Dubai Ijala sana mwe kenego Manije egugu dale Ijala munegu mwa Kanenodo Asa bele asa Molo bigi wanemu Ijala munegu kana aduwana aka Ote munuche ngwanu sumati wanemu Ote munuche ngwawa iba mutale Magana munegu wa abagondo Igwe sumati Dika Oba sumati Dika niye chirileze Weta ne tie buweni Maundeli Ijala munegu kana enodo Ono magebu wane mugebu Dika muzena munyamulu dika na havo Oyo mamuzemu na mwoke gebu wane mu Dika mangebu Ono magebu osege dalu Oseli mesi Ono mugebu dalu Ono meke nego Orozi mune ewu gebu Ono mamu gebu wane mu Wane mu ikwanu wane ya kutalele Ikwanu wane ichute Alu tandeba Orozi nyaka iji mali diolu Yes Nuwa Ijale munegu kana enodo Yes Gebu wane mu Ka iyo wachu na munegu nwa ye melili Onwara ni iye bika na Dika na munegu nwa Iye bika Egwu ama amunazi Itebulu munegu kana enodo Yes Ijele mmanwu Ino masu mate no zikwa Omena yaki Wamu wabu Dika Ibu nuka siwa Ibu na munde na mbugi Ino masu mate wana Dika Ibu na musi na mbugi Dika Ntede Dika hive mene muwa Gachata ewu kantrigozi egu muwa Dika munegu kana Abuwa kane Ono ma mete wane mu mete inozegwe Mechalini Ono muneke ene mechalini Mpapa chibeze inozegwe Omena yagi
ebigi nwanne m mụ na-egwu nwe ka na enodo maka na ote m n'ute nnabụ ya egwu amaghị mụ na yele mmanwụ mụ na-egwu ka na enodo onye ọma fiti nwanne m fiti nwanne m ibe ka gị na-edogweliti gị Teta gaba fiti nwanne m iwe ọma n'ụwa ya bụ nke gị iwe ọma ya bịala gị karịa aka anyị je nọ n'ebe ya bụsi iwe ọma onye ọma fiti nwanne m ijele mụ na-egwu ka na-etinye ọkpa dịka mụ na-egwu nwa gbago ndụ anụmahịa ochi m ka ndero kaza ka mụ na-egwu nwe ka inyerukezi aka onye m ejake nwanne m ejake ifigogwu mi nwanne m ịmalụ onye mbụrụ ifigogwu mi n'ụwa ịmalụ onye mbụ ifigogwu mi nwanne m n'eze n'ụwa ịmalụ onye ịgọgwụrụ m n'ụwa inweta m n'ebe nọ egwu nna m tirichi m ijele mụ na-egwu ka na enodo mbido egwu nwere na-eti egwu m n'ibe nọ ijele mmanwụ ijele mụ na-egwu ka na enodo ifigogwu m inweta m mmụọ egwu ọ bụ mmụọ egwu m ijele mmanwụ ifigogwu m n'ụwa inweta onye mbụ ijele mụ na-egwu agbago ndụ ma fechi nwanne m fechi ijele mụ na-egwu ka na enodo onye ọma alakwa nwanne m azị m onye m bila m nwa ọ kwụsị n'ata egwu nọ ọbọ na mụ na-egwu nwa agbago ndụ ewu nwanne m ijele mụ na-egwu ka na enodo alakwa nwanne m ume nwere meze chimụrụ odogwu n'afọ nwanne bana dị enọzekwu ya omenanya gị itebulu mụ na-egwu ka na enodo onye ọma alakwa nwanne m alakwa enwere meze chigbo mmanwụ n'eli dịka mụbegwu nwa etibego oke egwu m egwu amago m na ijele mmanwụ nwanne m mụ na-egwu ka na enodo na-egwu amago m na ntị n'ụtụtụ ntị lọka interested nwanne m interested nwere bụ okike na mụ nọ na mmanwụ onye m interested nwanne m chuje nwanne m degwu nwanne m mụ na-egwu ka na-etinyere ebe ọkpana mụlụmụlụ nwere ogwu emego weni n'otu nwanne kendo ijele mmanwụ mụlụmụlụ biko chukwu die gị mụlụmụlụ maka na ojugo ya mmadụ mụlụmụlụ bigi nwanne m ijele mụ na-egwu ka na-etinye ọkpa biko oge n'elu m oge mụ na kendo gbogbo ewu nwanne m odogwu na Dubai ijele mụ na-egwu ka na-eme mmanwụ ayo ewu m egwu atụ gidigidi mụ na-egwu ka na enodo nwanne chukwu jido nwanne fanyị daalụ nwanne fanyị ijele mmanwụ ijele mụ na-egwu ka na enodo atụ dịka ahịa chenji abụrụ n'ọka atụ dịka ahịa n'ụwa nwanne m n'eze chenji anaghịja n'ọka ijele mụ na-egwu nwa agbago ndụ atụ bigi nwanne m atụ ijele mụ na-egwu ka na enodo ote na-egwu m ebe gị nwanne m ijele mụ na-egwu ka na enodo mụ na-egwu nwa agbago ndụ egwu amago m na azị dịka ngwa oge abụ idume mụbegwu ekele egwu m chunoso nwanne m chunoso obi gị daalụ chunoso orozichi nwawa anyị male ebigi nwanne m orozichi nwawa onye ọmasị mate obodo onye n'ụwa nwa ya ma chụwa aka ịma chụwa ya aka inwe choda nye ka mụ ka na-akọwalị m ụwa maka na chikelu ụwa ebuke ibu
nyama lewe yeme echi ijele mu na egwu ka na enodo ijele mma nyoma meche inodogwo mena ya gị emeche nwere mu nwanne okiri si okiri na mgbe ekene ijele ọgba bọọlụ ibe nwe injury ebigi nwere mu sorry anyị sị gị sorry ma nga sorry wana meche mana ijele ịgba bọọlụ ibe nwe injury ebigi nwanne mu sorry ijele musi gị sorry ma nga sorry wana meche papa chimbeze daalụ ebigi nwanne mu jere mụ na egwu ka na enodo ote mụ n'uche nnegwu egwu jele mmanwụ interested m ụlọ bụ na-enwere ọbụrụzi mụ nọ na mmanwụ interested nwere mmanwụ egwu ebighị nwanne m jele mmanwụ onye ọma ọfọma mụ bụ egwu nọ n'ọgbọ onye ọma ọfọma nwanne m ọfọma nwere obu daalụ onye mmụọ bụ ana mụ bụ egwu nwe eke itego egwu amago mụ na itebulu mụ na egwu ka na enodo alakwa nwere obu daalụ alakwa nwere mụ jele mmanwụ enwelu m eze chigbo mụrụ mmanwụ n'ahụ alakwa mmesiri ire chukwu kele ụwa gozielu ma alakwa nwanne m alakwa nwanne m mụ na egwu nwe ka na enodo ribe maka na ote m n'uche itepulu ngwaba ọnụ m egwu nwa agwago ma ọgịlịga dịka mbezi n'ụtụtụ gwara abụ ne onye m ebigi nwanne m ebigi nwanne m asị m iwe wene gị biko gị kọwaa aka na onye bụ dịka gị kọwaa aka na ebukwana nwa adamu Chuike nwere ogbu daalụ onye ọma Chuike nwanne m chukwu nwe ike nwanne m ọrọzi chukwu nwe ike nwere ọnụ nwere ike n'ụwa ọrọzi chi nwe ụwa anyị amale ebigi nwanne m itebulu mụ na egwu ka na enodo onye ọma fiche nọdụgwuru menanya gị ebigi nwanne m mụ bụ egwu ka na enodo idume egwu amago mụ mba gwaba bụ oyoyo jele mmanwụ odegozi mate nwanne m sumate nọzekwe ọmananya gị idume sumate nwanne m ọbagụ onye masị mate nwanne m ijele mmanwụ oyibo nendo oyibo sumate metalini mmanwụ bulaba ijele mmanwụ onye masị metalini nwanne m metalini mete nwanne m ngwawa gabu mete nwanne m mete papa chibeze no nwanne m papa chibeze tibeke no bwana ni nwanne m emezi ni kolobia nwanne m obu nkeke eme ya idume imezi ni kolobia ajuju kan no na iya mananka anaju obu na mere ni kolobia idume mete nwanne m sorry manga sorry nazu man ijele gba bọ́ọ̀lù gbajo paga gbaje ndo mete ndo idume mwegu nonogbo mete nwanne m tikara wolobu nwanne m obala tule divia muna gi abo mbosi nwanne m obala tule divia tikara wolobu nwanne m obala tule divia papa tikezo nwanne m obala tule divia imadoja Bala dule divya mama onye mma daalụ otu tene mmadụ wale koyeli ajụrụ m nwere ka ọkọnye ọbụ nwere tikere wale ọbụ nwere tikere
ọbala tụle dibịa asị gị biko zọwa ka gị ihe me na nka ebighị m imezie n'oge ajụrụ m ihe me nka ajụrụ m imezie n'oge ihe me na nka tikere wele ụmụ nwanne m ọbala tụle dibịa nnọọ ebighị nwanne m owu mbọsị ahịhịa wụlele owu mbọsị ahịhịa wụ idume egwu abụrụ olumaka ijere mmanwụ mgbe etiwe oge egwu amago m na-asị mgbakwaba if you go me like amu na benno ono majak nwanne m if you go me ewu mara yam idume otem nu je ngwo if you go me ejak wala bo kika ejak nwanne m inotegwa o menna ya gi ebig nwanne m oba agụ mulodogu na bo ebig na emesibi ka Duma, ono mamu fiti mwalem. Even that doesn't that about Walugi is a cobo. Wawa, also no vomo. Of one last Huluchimu cobo. Ibudu mauneli onya tini ya maya goro niru ngoya maya goro niru obu mugule mau mwewu maka na egwu buru olumaka fichi wanna mu mbabule bati oge egwu malem ijele mauneli ebigi wanna mu isogwu na nwana mu ebigi wanna mu ai male ono mala kwa nwanne m enwere m eze Igbo sababi na beba Igbo nwanne m Igbo inadoga o mala ya gị nwanne bana dị egugu enwere m eze anyị mara bana dị stable bana dị na kuzi egwu ike ijele mmanwụ anyị mara olori na-egwu egwuli ya mana ibe na-esele mụ na ya na-abụbụ mpako buli banadị ọrụzi mpako buli banadị egwu ibe na-esele mụ na banadị bụ oke mpako mana banadị na-etiti egwu ike ijele mmanwụ ibe na-esele mụ na banadị bụ nwanne m kpụna banadị na-eme oke mpako mana ọ na-etiti egwu ike ọra mara onye ọ bụ ijele mmanwụ nwanne m mpako na nwere nkwo enwe ibe nwere nkwo ijele mmanwụ ngwa oge abụ banadị na-etiti egwu ike anyị male ọra na-eze na ha lụọ nne ebe gị nwanne m ote m n'ute ngwo n'ọnụ m ebe gị nwanne m iwe wone gị toka ndu mmanwụ m na ada ọtọkwa akpaka mụrụ mmanwụ na-abụ toka ndu ikpudu mmanwụ n'eli mmeta na mụ nwa mụrụ dike na-abụ mmụ ọtakwa akpaka ọmali nada mulu dike na-abụ ọmali nada mulu dike na-abụ ọtakwa akpaka isi ndundu mụrụ mmanwụ na-abụ ijele mmanwụ toka ndu mmanwụ n'eli ikpudu mmanwụ idume ọtakwa akpaka mụrụ mmanwụ na-abụ ị na-emesire ike ebigi tuwo ma gozie gị ebigi nwanne m ijele mmanwụ ọmali nada toka ndu nwanne m ọmali nada mụrụ dike na-abụ ọtakwa akpaka isi nduru mụrụ dike na-abụ jewu interested tujewu nwanne nke aka m ọtakwa akpaka mụrụ gị na-abụ ijele mmanwụ anyị na-eti oke egwu anyị egwu mara m na idume ote m na uche ngwu ọnụ m ịnụgo ijele ọ bụ mmanwụ n'eli atụọ dike abịa chenji ọya na n'ọka atụọ dike abịa chenji abụlị ya n'ọka ewu atụọ dike abịa chenji nwanne m ọya ana n'ọka atụọ dike abịa nwanne Chukwu jidọrọ ijele mmanwụ mmanwụ n'eli eze nwanyị na-agbasi ike eweli ya now eze nwanyị agbasi ike anyị mara ya eze nwanyị na ihe aga n'iru mmụọ ọgbọkọ
eze nwanyị daalụ ihe aga n'iru mmụọ maka gịnị n'otu anya mmadụ nwanne m nke onye eli n'ụwa nwere ka ọkọ onye ọ bụ atụ nwanne m atụ dịka agha chenji ọya abụ n'ọka chenji gị anya abụ n'ọka ewu atụ dịka agha mbụrụ ka anyị na-ama ama mbụrụ onye ya egbu ahụ onye na-eburu ọdalụ anị mbụrụ ka na-ama unu amago nwanne m mbụrụ ka na-ama Ibudu mmanwụ ijele mmanwụ idume molo nwere obu daalụ ọgọsọ ọkamụ gbamgba junior ka ebu neka anyị na-akpọ nwanne m onye ọma molo ọgọsọ ọkamụ mgba n'ime Onyemmiata mgbe imere egwu nwere dike na-abụ ọ na-emesi ike kenele m kendo nwanne gị odogwu na Dubai mmanwụ n'eli ijele mmanwụ na-agwa egwu bụrụ gbambụla ịratalia molomolo obi gị nwanne m atụ dịka ahịa chenji ọya bụ n'ọka ijele mmanwụ mụ nọ n'ọgba egwu mara m na idume egwu ka m na-etiliti m atụ dịka ahịa egwu ka m na-etiliti mụ na-egwu nwee ihe nodorukezie owu ibe na-ewute m atụ bigi kemgbe si itile egwu a ọsịnị n'igwe kị na-aja okwugoro mmanwụ chukwu ekere ka ezamu ekpere ana m ahịa ọka chukwu zam ekpere ana m ahịa ya ka chukwu ọzam ekpere n'aka mụ na-ekwu nwanne m molomolo obi kemgbe esi tile egwu a molomolo chukelu wee kere ozanụ m ekpere aza na-ayọ olite ka ọ bịa maka na eminiti ka nche ebe gị nwanne m a minute smart nwanne m na nnukwu n'ara ebe gị a minute can change it ebe gị nwanne m maka na echebuka ịmụ mara amụ nwa tata anyị na o nwere ike apụta ji na n'ụwa obuluve nzakpaleva dịka ibe anyị rochukwu aba m ka ọ bụ nne m mụrụ m ụgwọ ụmụnya ebighị ibe na-erochu nwa ọbịa ma nenu igbudu mmanwụ n'eli ọnụ masị matụ mago na-aba m ụkwụ ebe anyị aba nne m na nna m gwụrụ m bụ ebe anyị rochukwu ị na-anụ mana ibe eji mmalị m n'ụwa ọ bụ Olori maneja ka eji mmalị m Onyemmiata aba m bụ ebe anyị rochukwu onwere ibe anyị niile olite n'enu ngwawa onye ọma ga-ebu nwanne m ga-ebu nwanne m obodo dịka tụọ egwu ọrụzi unu bụ anị anamụ igbudu mmanwụ igbodu ntụgharị olu n'olu o nwere ibe unu ji kalịsịa ga-ebu nwanne m anị anamụ bụ na be unu anị anamụ nwanne m unu bụ anị ebu mana hicha yi nwere anyị mana unu bụ ebu ọgwụ ndị veleve anya maka olugburu mmanwụ n'eli ote m n'uche ndegwu mụta igburu wame atụ dịka ahịa chenji abụrụ n'ọka ọ bụ mmụba egwu nọ n'ọgbọ ijere mmanwụ alọghị nwanne m mụrụ mezechi igbo vamụrụ dike na abụ nwanne bụ ana dị egwu igburu mmanwụ n'eli ọnụ ma alakwa nwanne m ịnọzikwa na awa alakwa nwanne m onye ọma alakwa ebighi na ihe ahụ ibe ọma karịa ọbụ mụ bịala ebe gị igbudu wome onye ọma mụ jiri ọbọ ka ibu abụ
ọfọma ka ịbụ nwanne m nya bụ kujiri ọbụnaka ọfọma daalụ igbudu mmanwụ n'elu ọnụ ma mechali na ịbụ agwụ ka ịbụ papa Chibeze ịnọzikwa omenanya gị lori mụ bụ egwugwu aba mụ bụ ibe anyị rochukwu aba nne m na nna m gwụrụ m olori nale ma aba bazabazia manager soliye nale ma aba bazaba manager anagolu ma aba mu amechi mejali na mugora obu mu bụ egwugwu male mu stebobo nne mụ na nna mụ mosele mu gwo me bai manager banale ma aba mu mbazaba jele mba gwa molo bigina mwekene ebe gị nwanne m oyi igbudu mmanwụ n'eri onye ọgba ga-ebu nwanne m mụ nọ n'ọgbọ ijele mmanwụ egwu ka m na-etinye ji m arụ obe na-agụ m agbabila na nwanne m eso ya ọkụ ọ dị mma n'anya agbabila na-eso ya ọkụ ijele mmanwụ onye ọma amaala akwa nwanne m alakwa nwanne m eweli m eze igbo taba bi na bebe alakwa nwanne m nwanne ebe ọ na-apịda alụ nwayọ mmanwụ ọnụ ọma amaala akwa nwanne m eweli m eze echi igbo sova bi n'obi igbo sova bi n'obi igbo sova bi n'obi igbo sova bi n'obi eweli m eze echi nwanne m igbo gwara oge abụ eweli m eze echi igbo sova bi n'obi eweli m eze echi nwanne m igbo eweli m eze echi nwanne m igbo sova bi eweli m eze echi nwanne m igbo mmanwụ n'eli alọye alakwa emena kira nwanne m alọye nwanne m gburu mmanwụ gwa oge abụ onye ọma alakwa nwanne m anyị sị gị emena kira nwanne m alakwa nwanne m maka na ime ka ịra egwu ya dịrịlị ala Gabriel awagọlọsọ gebu nwanne m ị ka na-agbara ibe ote m n'ute na-egwu n'ibe nnọ mbụlụ amagbugo ebe ọba nwụrụ ozi onye ọma interesa dị nwanne m mụ nọ n'ọgbọ egwu amagọ m na mbụlụ amagbugo ebe ijele gebu nwanne m ịnọzegwe onye ọma mụ gebu nwanne m mbụla amagbugo ebe ọba nwụrụ onye ọma gebu nwanne m ịnọzegwe omenanya gị onye ọma mụ gebu nwanne m mbụla amagbugo ebe ọba nwụrụ gbọlọgbọlọ were bụ okike Augustina Junior obodo mmanwụ n'eli egwu ahụ wa ma ọgịlịga mgbe tiwe ọka ahụ sumati nwanne kemwe ebe gị nwanne m ụnụ mụrụ mma m na-abụ mkpugi ka nsị ebi ụwa mkpugi ka nsị mkpugi ka nsị ebi ụwa m sumati nwanne m mkpugi ka nsị wee bịa onye ọma m sumati nwanne m mkpugi ka m si wee bịa ụwa m olori egugu mkpugi ka nsị bịa nu m sumati nwanne m mkpugi na mmụọ ọba ka nsị nwee bịa elu sumati ịnọdụwa omenanya gị ewu mbụla amagbugo ebe ọba nwụrụ igbudu ngwaba oge abụ mbụla amagbugo ebe ọba nwụrụ meche na mgbe ekele egwu m mechali na agụ gburu mgbe agwaba oge ahụ otu emu n'uche ngwaba egwu nwa amagọ m na-azị atụ dịka abịa nwanne m chenji ọya natazikwa gburu mmanwụ ngwaba oge abụ otu emu n'uche nwanne m na-agwa abụ mbụla amagbugo ebe ọba nwụrụ ozi onye ọma sumati nwanne m ịnọzekwa otu emu n'uche ngwube ebe gị nwanne m interested n'igbu ebe gị nwanne m ngwala interested nwanne m mbụla amagbugo ebe ọba nwụrụ egwu m nọ n'ọgbọ egwu gburu mmanwụ nwanwe ụzọ onye ọma nwanwe ụzọ interested ịnọzikwa omenanya gị nwanwe ụzọ nwanne m onye ọma nwanwe ụzọ
interested igwe nwanwe ụzọ nwanne m ọnụọma nwanwe ụzọ ịnọdụgwa omenahịa gị ọnụọma nwanwe ụzọ ịnọdụgwa omenahịa gị interested ngị nwekwa ụzọ enwe interested nwanne m onye nwe ụzọ nwe mmanwụ uche ekwu nwanne m onye nwe ụzọ nya nwe mmanwụ irube epik nwanne m gburu mmanwụ n'elu Ono my interested the one them. Ono my interested the one them. Ono my interested the one them. Interested the one them. Enoga. Ma wuza one them. Ma wuza. Ono ma wuza one them. Ma wekelege. Mwawa oka. Interested the one them. Ebig one them. Mbolo amabuga be. Oba worotia. Maudeli. Una kaitol kaina liro manobro. Kaina zane mwana mbara ka ide zulike maka na Babylon dey so yoku ode manaya dalo ni Olori manager big Olori big wala kan itika family ai oye me hode majanya Naya di channel was the amare na go be lo na na bi gbo lo so aka be me la yin opa won mana na was ga yan so mo ne la bi an be bia na o di so na ko be la ko ya de mo ba yin no mi kabra wan kana na to mara ka sugar o ya na man lo mi nya ji do nya